Ndị ba ekenekwa m biko na ha akpọta na social media na Nollywood na this guy bụ Jerry Williams onwe nwoke post foto ya na yesterday afternoon bụ Stanley on top. Ọ bụ na mara Stanley on top bụ that guy na scream record na scream live the day ọ na-ada na Junior Pope anwụrụ ya bụ the main guy ji account social media wee na stream the whole video made that very day. Bụ mgbe emechara after all said and done very dark man ji ebe akpọli ya nọ sị na ihe niile okwu na that video dị contradicting that he should be held responsible n'ihe melo Junior Pope for misleading Nigerians and some of the news on that very day. So biko onye anụnwa kịta anụnwa apụtakwana wee na-asị Stanley on top wee na-asị biko si na foto before and after Jerry Williams na Jerry Williams na mkpụrụ mmiri. Jerry Williams ọ bụ nunu makwa mgbe anọ nwe mgbe akpọpụta ya kpọrọ ya sị ka a ga denyere ya aka na ebe a na-agwakwa na ndị ala bụrụ ụdị nke ndị man pass man in the center nke ndị oyibo a na-akpọ ya bụ ihe rehabilitation center ebe a na-edosa ndị na-agba mkpụrụ mmiri ndị na-agba nke ọcha ndị na-agba powder ndị na-agbakwanụ nke a na-akpọ n'imi all those things bụkwa gịnị ihe aṅụrụ aṅụ na ihe esere ese o wee bụrụ na gịnị mee na this young man esigo na mmadụ wee pụọ. So Stanley on top we notice the drastic change in his body movement and his appearance. O wee sị ụmụnna biko si nyere ya aka because na agwa ụfọ onye fụrụ aghara ịghọ eke biko achọrọ m kwunde na video ka ofu mgbe Stanley on top na call Actors Guild na call everybody out biko onye ọbụla maka esi nyere Jerry Williams aka si nyere ya aka na ihe nwana na-agafezikwa nkwu aka biko asị na ekene hapụ iko aka gbagowe n'eni mazikwa na ọghọ na njide biko na Jerry Williams na-apụzikwa na gia biko ụmụnna na-enecha video na-enecha biko kaba na-arụ shie ya ka onye ọzọ wee fụkwana ihu na afọ na social media n'ụbọchị nke tata ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị. So this afternoon I posted about Jerry Williams. If you see the picture up there, I posted it this afternoon and so many persons on my comment section are saying that Jerry Williams is okay, this, that, why are you coming to post him? So if Jerry Williams is okay, I will come and post him. Do you think if Jerry Williams is okay, I will come here and post him? That guy is not okay. The guy they take her on a bampuru milli, he's taking out. You guys need to you need to save him. AGN has tried to save this guy to no avail. They don't try to save this Jerry Williams. They have tried to save this guy to no avail till now. The guy don't even they save himself. You know they even they do like celebrity. A young, vibrant, handsome young guy be taking every other thing. Are you like Jesus? And I came out to shout, you guys should help him or pray for him. And some persons are saying that this guy is okay. Don't he buy? Until I say don't buy. Now they start to say, who if you didn't speak up? You didn't speak up. I'm calling out to all the old producers, marketers in Asaba and beyond. Stop giving this guy a job. Stop giving Jerry Williams job. You guys should amp men. You guys should bundle this guy. Take him to rehab. Take him to Benin. So that they go rehab and they go put him for rehab. If somebody can't talk the truth, they will say this. The guy is taking. It's abuse. And it's not good. It's not good to his health. The guy they depreciate every day. The guy is depreciating. He's going. Is he until he buy? Not supposed to help him. Jerry Williams is not okay. He is not okay. He needs medical attention, like urgent medical attention.